Sorry. My brother, I'll be sending you the link now. Please give me 1 minute. Obi dị m ụtọ nke ukwuu today. Nwanne anyị nwoke onye eji eje mba eze awụ. Very soon I'm going to introduce my brother. So just a minute, you know, this Facebook of a thing and social media, I'm not expert. So I have shared the video so that our people will see what we are doing. And it's coming. I don't know why this thing is holding. I will be bringing our wonderful brother EZE, and I'm going to be asking him a lot of questions concerning this. Posted something is different. Deleted. Okay, wait. I am with my dear brother Nwanne the number EZE. Wow, Yahuwah, you need the strength today. Can you go to Wajembazo? Nwanne onye je jemba. Oh God, my biko nye na 1 minute can say this program. Can you up that one nani borok. Oh God, my biko nye na 1 minute can say this program. One nani borok. EZE awụ. Nagmaji ajụjụ kajara akaja. I don't know. So this status update is identify one post. Okay, good. Then I will do it differently. Ndojona Joe. My dear brother, EZE awụ, send get the link of our program. Okay, send get the link of our program so that you know. Okay. Now, shalom. This is the Master Prophet, young Joshua Yawins. I am so excited today. Obi dị m ụtọ nke ukwuu. Ihe emekweni gị obi aṅụrị taa. Obi dị m ụtọ. Aga m agwa gị ihe na-enye m obi aṅụrị. Udo. Enwere m nnukwu mmanwụ nwanne anyị nwoke EZE ndị awụ. All different things for so many people. All ihe dị iche for ndị buru ibu. Ndị buru ibu na-akpọ ya so many things. And which ihe ndị ha na-akpọ ya onweghị nke n'ime ya ka m ga-akpọ ya the same thing. But o nwekwara ihe ha na-akpọ ya, ha na-akpọkwa ya sometimes, ha na-akpọkwa ya sabo, which mụ na onwe m ha na-akpọkwa m sabo sometimes. So ya wrote down then sabo na-ekwu okwu today. Biko EZE awụ ekelene m gị. Before anyị ebido, aga m anabata gị na ụdị gị. Agakwa m showkwe respect, then jụọkwa gị ajụjụ ihe gbasara title gị. Jụọkwa gị, o nwere obodo a na-akpọ ndị awọ omemma. Ma jụọkwa gị ma ọ gịwụ eze ha, ọ gịwụ their traditional ruler. Ihe ndị a ihe ndị m ga-ajụ gị. Before ma jụọ gị ajụjụ, amegbu ụzọ kpọgodoro ego uri gị. Uri na-eme gị obi ọma ka obi tọọ gị ụtọ maka ajụjụ ihe nkọkpọ gị taa. Chineke nụ n'eluigwe mana akpọghị m gị taa ka m ji megbuo gị. Akpọghị m gị ka m ji disgrace gị. Akpọrọ m gị ka ala Igbo dị mma.
ka ihe anyị na-achọ ka anyị nweta ya ka ya dịrị gị mma dịrịkwara onye ọbụla mma. But before ma akpọbata gị aga m akọrọ gị ori gị aga m emezuru gị ihe ndị ahụ ị na-eri. Ịma sometimes ndị na-aga na dibịa ha gawa na dibịa na ha agba aka aga na dibịa ada ha ewere nwa sịsịrị ọha ewere ọkụkọ ọha ewere akụ. Only mgbe our people bịara to me ha gbara aka bịa. So o nwere uri isendịrị uri m hụrụ ndị aga m agụ uri ha biko ndị Igbo gụrụ n'uri a. I wish Ọdịnamma oluisti ka Vicente na-ekwu okwu ya o maka na ọdịnamma nwanne ga-ama nwanne o maka na ọdịnamma n'Imo steeti nwa ga-azụ nne ya o megburu onwe ya kwụsị kokwuru onwe ya kwụsị o Shena truth wee n'ịtọpụ ejiri kpọ isi o Shena truth wee n'ịtọpụ ejiri kpọ ya si o onye eziokwu ga-enwekwa n'iwe onye ilo mana onye ilo a ga-enwekwa nsogbu Nwachukwu okike abịa ma kejidere kpọ isi o Nwachukwu okike abịa ma kelechala kpọ ya si omenone omene gịnị ejiri wekpọ isi o Samson na-apụlụ isi o Samson ka na-agbaji ike eze awọ hapụlụ isi o eze aka na-ekwezi okwu o eze ụwa akpọla si o eze aka na-achụkwa anyị o eze awọ kwube ohe nwoke ọma kwube ohe nwanne Musa ji juta let devil be ashamed onye ala na-akpọzi gị onye ala ma ndị na-enyeli o na-akpọzi ya onye abụrụ ọjọ ọkụkọ nwata nwa ọkụkọ mgbe nwewe ọsọ ọjọ ezi awọ ya adagide dapụ niile ọkụ mmụọ egwu batụ ya egwu nwoke nwere obiọma Vincent live long Vincent Highness sorry. Ọdịnamma oluisti ka Vicente na-ekwu okwu ya o maka na ọdịnamma nwanne ga-ama nwanne o maka na ọdịnamma n'Imo steeti nwa ga-azụ nne ya o megburu onwe ya kwụsị kokwuru onwe ya kwụsị o Shena truth wee n'ịtọpụ ejiri kpọ isi o Shena truth wee n'ịtọpụ ejiri kpọ ya si o onye eziokwu ga-enwekwa n'iwe onye ilo mana onye ilo a ga-enwekwa nsogbu Nwachukwu okike abịa ma kejidere kpọ isi o Nwachukwu okike abịa ma kelechala kpọ ya si o omenone kube o ezi awọ kube o dọla si kube o onye eziokwu kube o Ya mara gị mma. Thank you. Before anyị ebido biko aga m like ike iji aka eme onwe gị introduce udo dịrị gị. Ya mara gị mma. Onye na-ekwu okwu n'oge awa bụ Eze Awọ. Mụwa si n'obodo a na-akpọ Awomamma. I was born and grew up in Cameroon. So later on, I now came back to Nigeria, where I finished my primary and secondary school before I now travel. So, but my name is Vincent Dimpa. Yeah, I'm from Umoko, Awomamma Dimoji.
Biko, ama m na every village na-enwe eze n'ala Igbo. Ọ gịwụ the main, ọ gịwụ eze, because edere n'aha gị eze and achọghịkwanụ m ịma na ihe. ndị okenye sị na anaghị azụ eze azọ na ihe a na-amụ eze ọmụmụ. Ịbịa n'awọ mama, from the beginning, when our mama started, ha enwela eze. So as time goes on, Fabia nwee. So eze ahụ ya wee Ejike Nnawihe. So after Ejike Nnawihe, ndị ọcha wee mgbe ndị ọcha bịaziri na be anyị, a wee nye nwa Ejike Nnawihe wu Emenaham eze. Emenaham ahụ mụtara Amụkama. Amụkama now become the general eze na Womama. As times goes on, ndị ọcha wee nwee meeting with all the whole eze, one village, one city, or one town. So one before Amụkama na-erule dia na ndị eze ndị ọzọ abịago, and then when one of our brother then a na-akpọ Amanfo, it happened to be that na Amanfo first person ịgbara motorcycle na Womama, and all ndị ọcha ziri ya that motorcycle. So ọ na-eso ndị ọcha. So before I na-ebute that our king there, he emesigo the meeting, which I believe, according to history, no packaging Amanfo with ndị ọcha. So before our king na-abịarule there, he nyego the whole message to Amanfo. Amanfo now went home and started to become the second king of our mama. Yeah. Then when one of our brother na-akpọ Akuneme, our mama sent him abroad to go and study. The child wee bata na US. Ifeoma mekwere ndị awọ ka mma asị na Ifeoma o feel na ọ chọrọ imere ndị awọ we bring more autonomous. He now creates more 4 autonomous inside our mama nwegwere 2 already. We now have 6 autonomous and 6 kings. As I'm talking to you now, ofu anwụọna, ofozie 5 living kings. And I want 6 autonomous and 13 villages. So, like I told you from the beginning, na eze adi echi ihe na amụ ya wa ọmụmụ. So ele ihe ahụ mere. Ihe o mere na amụgo eze na ọmụ ụdị eze mbịara echi awọ. And all that Ejike Nnawihe chiri awọ mama before enyefe ya Amụkama. Oh, my great grandfather. And ya wa lụrụ nna m ochie ụwa. And nna m ochie lụrụ mụnwa n'ime ụwa. So spiritually, I'm a king. Physically, I now appear as a king. Ngwanụ, enyere m gị nsọpụrụ a na-enye ndị eze. Udo dịrị gị. Eze ndị awọ, otu iji gwa m. Daalụ. Ndewo, ya dịrị gị na mma. Dịkwara gị. The volume anyị, o nwere otu ọ na-asound, akwa ọ dị mma. Biko, ọ bụrụ na and I know very clear. ọ bụrụ na the volume adị mma, biko gwakwa na anyị. So ụbọchị nke taa wụ ụbọchị obi aṅụrị. O nwere ndị na-ede so many things. O nwere one thing m chọrọ ka our people matter. And you continue na this stupidity of Sabo, we're not going to get independent. We're not going to get Biafra. Alụwa ebe ọgụ alụwa onye ọbụla wụrụ na Sabo. Then alụwazi ọgụ. Then anyị ga-egbuzi onwe anyị. Nye awụ otu ihe na-eji aka. Ihe m kwuru kpọọ nwanne anyị nwoke taa maka onye Igbo. For him, a man of so many, the mother na so many things. But I'm as a Igbo, nwa afọ Igbo. The world, o mere onwe ya introduce na ya ka ihe eze ruru n'aka n'obodo ha. Who am I to reject that? But then nwere ihe buru ibu m chọrọ ka mụ na ya
discuss all time. Ihe gbasara Nnamdi Kanu. Maka ihe gbasara Nnamdi Kanu wụ ihe onye ọbụla n'ala Igbo na-ekwu okwu ya. Echeghị m na ọ nwere onye na-ekwu okwu ihe gbasara Nnamdi Kanu. Nnamdi Kanu, okwu Nnamdi Kanu dịka ihe mere somewhere. Onwe otu a ga-eji eme ya avoid. Even Vatican na-ekwu okwu gbasara Nnamdi Kanu. Ma ọ fọkwa ndị Igbo. Before ma jụọ eze ndị awọ mma ajụjụ. Nwanne m nwoke, lee ihe ị hụrụ maka ihe a encroachment a ndị Vatican na-achọ ime n'ala Igbo. O nwere allegation or voice recording pụtara ihe a na-eji ekwu okwu. Pụtara na ya sị na o nwere nwanne anyị nwoke anaghị ekwu okwu na-asị na ha ga-egbu ọtụtụ ndị Igbo anyị ma tinyelekwe nwanne anyị nwoke Nnamdi Kanu. Ama mma ị nụrụ the voice recording. Elee ihe nwere ikwu maka ya? Ịma na ụwa anyị nọ ihe a na ndị okrim asị na ihe onye na-eme ka ekwe na-akpọrọ ya. Ihe gịnị? Ihe onye na-eme ka ekwe na-akpụ ya. Okay. And onye ọbụla nọ n'ụwa na-azụ ahịa ọma anya ya. Enwe ndị na-azụ ahịa orange, nwee ndị na-azụ ahịa tomato. The same ndị okrim asị na ihe onye na-amadị ekwesịghị ime ya. So when talking of killings, when people said about killings, I don't know, I don't believe that somebody has the right to take somebody's life. And when you force yourself to take somebody's life, you have a question to answer. For so when you with a life of mother, because God sent that life for a purpose. And when you destroy the purpose of that God, or destroy the purpose of that soul that has that life, I don't think God will take it easy with you. So I'm not in support of killing whoever, even killing devil or killing anybody. Anything killing, I'm not in support of killing. O nwere ana m anọ ihe ndị ị na-ekwu gbasara God. Ọ dị ka ele ihe a na-akpọ ya bụkwa ndị ọcha ha si ịdị religious or ịdị spiritual. Etu a ga-eji ajụ ya ajụjụ. Ị na-ekwu n'okwu gbasara God. Mma asa gị aba ịkọ one or two story. So ife mma asa ka o nwee ike idoga anya. You understand? When I was a kid, I went to a church na attend. That church was Christ Apostolic Church. Though Lebon. Naba. Okay. Because I grew up also in Aba. I think I spent 2 years in Aba. So that 2 years was my primary 5 and my primary 6. At my primary 5 and primary 6, I'm on with my uncle. So that my uncle know with always deacon, na Christ Apostolic. So I don't know how come the pastor of the church start to like me, like imezimu and blonyi sinachio mazibem there at that church. Which when I left Abia State to our mama to start my secondary school, because secondary school now mama can go. So I'm going to our mama to go and finish up my secondary school, which I asked some of my family members. Now I like something like church, where I will be serving God, because that little 2 years in spent in Aba, I learned a lot and I enjoy it. Ichiku mazi bemna gulu hegu church, you know. Yeah. My elders would be in the other side. It was like church, now the kijena bande church, you know. So I now start to get in touch with some guys. So before you know it, the church mind when I put him on my side. Always know
that in my 70s, Nama will a very big prophet. I do see it as a vision, and I do dream it as in a dream, feel it, that in my 70s, I will be a big prophet. And I was growing up with this hair. Yes. Oh, okay. Yes. Okay. So my plan then, before I reach 70, the hair with me gonna see the same length. Okay. So when I go to like Njaba, Metuyan and Mili, with the faith, but that will be in my 70s. And before that, my 70s, I will try my best to bring myself in God present, the way He will see me and understand I want to work for Him. As a second son. God will to you. You know what God. God know you the way call interrupt me. Okay, sir. Know you the way he may understand. Okay. If I okay. But now people call it God, so God, the way people will understand it, because sometimes when we call it Chukwukabiama, some people think we call evil. They see Chukwukabiama as evil based on Ishinde Christianity. Biko nwanne eze ndị awọ mama enwere onye na-abatani odo na ebidobe m jụwa gị ajụjụ ndị mmadụ achọwala ịbata and amam before you allow somebody to come in, we have to come in a conclusion. Before mother before somebody will now come in, maybe to come and give his or her own opinion. Okay. Now, the first ajụjụ chọrọ ịjụ gị. Okay. Imana eweliwo ijuchakwa mma ajụkwa gị ajụjụ. Yeah. No moderator, alajuno moderator ajụjụ. It was really one leg local. Because you got a book local. Biju cham oro be maju ago wori kinda ni chere na batazi ya maju zia. Okay. Because Nnamdi Kanu. Question number one. But before my joke, question number one, Imatana Nnamdi Kanu woman in-law. Or the elder brother. How? Iluru nwanne ko waluru nwanne gi. Aloro nwanne. Ofunne ya. Yes. And with you. Yes. Yes. Onobai kono Germany. Oh no, with me in this house right now. Okay, that means I will later ask her a question too. No, I don't want to bring my. So go on. I show him this kind of thing. Okay, so go on. My focus. Number two, I am not a member of IPOB. I am not. Okay. But I will do anything to see that Nnamdi Kanu succeeds. Onye ọbụla chiri igbu Nnamdi Kanu, if I know, I will step in the way. Not in the way, I will step in and I will do anything that I can do to defend him. Because the Queen of Heaven died because of Biafra. Imana ndoche riri mugu. Queen of Heaven and you worship her for the past 2,000 years. But that's not where I want to go. So we have now a new Queen of Heaven, somebody that looks like us. Maybe in the next 50 years,
or 100 years or 10 years, maybe I get with onye Biafra, nwa Igbo, menene greater thing than the current Queen of Heaven over the Biafran space. Then by that time, we can change it. But for now, so many things, which is man and the canon. And agama in anything ihu ime ihe ga akwada mbọ na agba ka Biafra bịa. And one of the reasons m ji kpọọ gị taa maka ihe imeke ihe otu ịgbakọta ọnụ na-atọ m ụtọ. Obi m wụ na one day na Nnamdi Kanu na Asari Dokubo will work together. My mind one day wụ na Nnamdi Kanu and Ndị Yoruba will work together, which I prophesied 3 years ago. My mind wụ one day that Nnamdi Kanu and Omiomio, Nnamdi Kanu and Dr. Iroha or Iroanya nke bi Spain and Imam Mezu. My hope and my mind is that all Igbo one day get united. Onye ọbụla ga-enwekwa different ideas. Otu ị nọ, ị ga-enwekwa idea nke gị, but onye ọbụla ga-amata na anyị na-achụ the same. Ihe anyị na-achụ the same oke ahụ. Enwere ike na-achụ ya n'ọnụ ebe a, ga na-achụ ya n'ọnụ ebe a, but anyị na-akpa ya ihe ahụrụ. Ama mma ịchụọra oke before. Anyị na-akpa ya ahụrụ na-apụta ebe a, ndị mmadụ na-achụ, but at the end of the day, anyị chụga one oke. Now, become one of them. You have to go ajụjụ number 1. Ele ihe like about gwagodum ihe atọ you like about Nnamdi Kanu otu ji na-eme ihe struggle Biafra. The same thing ka m ga-ajụkwa gị again. Ele ihe atọ ị na-like. So were nke ọbụla either ga-ebidogodo ihe likere or ga-ebidogodo ihe hatred. You start it with him like fine. I'm seeing with him like in him. Then Imana Atwagomasi. One thing I like in him, but he's ranting because someone ranting master. Onye na-eme ka ntị eme ka m na-akpa ezigbo he ranting. I like it because more the master of ranting. I like that word. And the second, I love the way he has boldness mind. I love people that have boldness mind. His boldness, I like him, for sure. I love his boldness. And the third one, which I don't know what is the third one I can say that I really liked about him. I just like his ranting and his boldness. That's the only thing I can say I like, because I don't know Nnamdi. I never be with him. Okay. I don't know his lifestyle. And ihe na-atọ m hetiri nke ọ nọ. M hetiri karịrị ịtọ. Mba, ihe m chọrọ mụ na-atọ biko. Ai, kedu ndị nke dị very important ma akpọ udo? Biko, ewele iwe. Ịma na ajụrụ m gị ele ihe ị like about him, ihe atọ ga-ekwu na abụọ. So ị gakwa chọgodu ofu ọzọ ji mezuo ya atọ ka ọ makwanụ mma. Chọgodu ihe ọzọ like ya mezuo ya atọ ka anyị hụkwanụ ka ọ harakwa n'otu ka ọ ghara ịwụ na ihetiri nke chọgodu ihe ọzọ ji mezuo ya atọ ga nwanne gị eze Chineke ekere eke wụ eze ndị awụ. Ọhịa gwara m otu ihe ji gwa m. I'm trying like to force my spirit to find out something. No, I don't know this man. So, but I'm listening. If I found the third something. Biko. Eze awụ, take your time. Achọghị m ịdị na-etinye ihe ndị mmadụ na-ekwu here because achọrọ m ka anyị focus godo then before m etinye ihe ndị ha na-ekwu na. Kedu ihe na-atọ nke ịtọ mmasị m like about him? Na-afụta dị m ka atọ.
I have to be honest. After the thought, I have to be honest. EZE biko Yeah, man. chọọ ihe a chọrọ otu ihe enwere ọwụ asịga m na ndụ ya because ịma ya agakwa m agwa gị ihe m like na ndụ ya because ama m ya like that but enwere m ike isi gị lekwe ihe m like otu na o ji eme ka lekwe ụdịrị ihe o mejiri ama m like lekwe nka aghọtara m asịga m gị gwa m ihe like na ndụ ya because ịma ya but asị m elee ihe ndị niile na-eme na ele ihe ị likere Ajụjụ gị adịkwa very strong. Nke ịtọ m likere nga Nnamdi nọ. Okay, let me say I like his name. Nke ịtọ. Okay, fine. Then let's move That's on. Nnamdi. Let my father live long. Nnamdi. Nnamdi. Let me say nke ịtọ, that's his name. Okay, thank you. Then again here in our like it on a ihe atọ asị m gwa m 100 gwa m na atọ ịtụ asị mba atọkwala asị 1 bụ ịtụ asị. Oh, okay. 1 bụ ịtụ asị. If you ask me to explain the asị or call it fake prophecy from him, I'm gonna explain on him in because ịtụ asị inwere ike sị ịtụ asị. Okay, you say put it in the form of fake prophecy. Or For example, for example, Igba followers here that they should not have anything to do with Yoruba. Now, any of Igbo Nuronye Yoruba, when Biafra come, they will try to bring him back, and now he want to work with Yoruba. That is lie. And here we see na Biafra Gabia na 215 without being sure of and speaking it out is also a fake prophecy or lie. Here we see that na transmitter AJM radio Biafra no go na Nigeria. Choma Nubogo ya puta kwuo no from the transmitter all lie. Nde kposhiri na na lie side. Ihe ofu ihe m hatred. And it was. Second thing, hatred. Ebono, as a freedom fighter, he claimed he is. Him and Abian have failed. And we're number 7. And we're number 9. And we're number 5. And numbers lila. When they can about midfielder. When they can about striker. When they can about defender. Even welcome a keeper. I don't like Nnamdi based on he's a keeper. The same time, he's telling us he's a defender. The same time, when I walk by now midfielder or striker, I match a media in a match. Nnamdi chori about midfielder, chori everything. I too know. I too know in him. Careful second. 3, I hate threaten. He's threatened. I hate it. Because only devil threaten people. Children of Chukwuka Abiyama, they respect people. They love people. Because my first brother, when he came here, he speak about love. He preached about love. He was talking every day and night about love one another. So if Nnamdi is claiming that he is another savior for the IPOP, that means their savior is a fake savior. Because a savior don't threat people's life. A savior, no matter akukondocha korai na Moses weriwe owere mpara tie na alioto na agbo yen na wishi asarai based on when they come to carry all the things in our olden days powers. Fasai mechianya ndo krime mgbe ahụ emechichi anya ha na-elodu ihe niile ahụ na foto lodu cha bere ha n'akwa nna ba na-emepela anya ha alariele. So I hate his threatening. Isi m kọshuo ihe ndị hate m agụ m ya ruo 20 mba ihe 3 only. Na-ekwu ihe atọ. Okay, ihe atọ aka. Now,
ihe awụ naanị ihe mụ na gị kwekọrịtara na anyị ga-ekwu. Enwere m ike ịjụ gị ajụjụ ọzọ? Okay. Enwere somebody nọ nga na-eche ọ dịka ọ chọrọ ịbata ama m reason. Okay. O nwere otu ị ga-eji ahụ in the near future ị nwere ike iji rụkọta ọrụ with Nnamdi Kanu ọ ekwughị m ịrụkọta ọrụ o nwere ihe Nnamdi Kanu na nwere ike ime ga-atọ gị ụtọ, ga-eme gị ihe ndị i kwuru, ihe atọ ndị ise na ihe tiri ya obi ga-echenjiwe ga-ebido like wee nwee a renew mind? One thing is this. Adị m ebu amụma na ana m ebu ya na ama m amụma ebu. If Nnamdi change for ihe na-ata mkpọchigodiri now that I don't like, I wouldn't chikeri. I'm not his God. So I has no right to hate him, but I can hate his character, his doings. So when he changed his doings, I would like him. Though I'm not his father. Mana nwata mefere nne ya ka njime tụwara gị ilu. Nwata mefere nne ya nne ya akwụọ ya ihe. Audi na ọkpọrọ ya asị. Ya change nne ya ga-afụkwa ya n'anya. Now, o nwere ihe ọzọ Nnamdi Kanu ihe ọzọ ọ na-emetọzi ọfụma ịlikiri? O nwere ihe o metegizigi ọfụma isi na ihe a that is this thing na ịlikiri ya, ihe na-enye gị obi ụtọ, nwere ike isi ya continue na that way ahụ na ihe nwere ike ichange your mind? O nwere something nwere ike isi ya continue this way that ihe ndekọ ọzọ ịkpọrọ aha ị na-alike na nwere ike iji ọsọ dump ha because ihe na-enye gị nwere ike ibulite mmụọ gị? Very simple. Ihe nji like kwanye anyị ịmakwara na mma nwoke and ajụjụ nye dị ajụjụ na-ajụ ụdị ịgba ndị bara m ụmụ ma ọ dị ka iwu nwa ma ọmị ịmụ ụmụ ma ọmị ajụjụ ha na-ara ya wụrụ anyị nwa na ọnwa anyị toro la street wa ihe niile ajụjụ anyị na-enwe ọ na-enwe weight because akpọtaghị m here to destroy you. I did not. My brother, I'm here to you. answer any question you ask me. I'm very prepared to answer them. I don't know about it. For peace. Very soon. Onye no online. I got if you before make it very simple. Unite what the whole Igbo. Don't take people life, don't hate anybody, don't hate people, beat this person up. Unite ya, and the first thing ya Ghana afara ubenna afara his kids, every day is his community. Try to quench in a fine boy you come again name na behawa afara, beating some girls up, threatening people's life, seizing people's land. Use one of my brother. Let me play voice. I planned him to play this voice, but let me play. EZE. Okay. Okay, I'm coming. Excuse me. You can talk. Yeah, we know that he unite. In short, unity is very, very important. Love everybody. Don't insult anybody. Don't curse anybody. He have to know his lane. Yeah, no striker call. Yeah, but what's also striker? All that defender on there. Actually, goal or penalty. Actually, actually, free kick Nnamdi. Actually, penalty Nnamdi. Actually, midfielder Nnamdi not there. A trick can never make a forest. Imana, one of the reasons MG Segibia, Kamana Gikuku, as onye Igbo, as one name mother. Maka ihe unite ndị Igbo niile na-atọ m ụtọ, ihe udo na-atọ m ụtọ. Mgbe niile m na-ahụ gị na ihe ndị ị na-ekwu, sometimes tin na-ewutekwana m.
ana m ewere gị iwe bụtọ na-ewute m. So akara m like ya wụrụ na anyị were energy a channel ya with ndị enemy anyị than ịdị na channel ya to ourselves. So onye mere m ga-eji biko ejene ebe ọ ga-awụ ya wụrụ na this our program wụ ihe ndị mmadụ ga-eji hate gị more na like na ọ ga-enye m obi ụtọ, rather ọ ga-enye m obi ụtọ ya wụrụ na after this program ndị Igbo ndị IPOB ahụ gị as a different person, then I'll be so happy. Ka anyị legodo nwanne anyị nwoke, biko nwanne anyị nwoke nọ here, ị na-anụ ihe m na-ekwu? Hello, our brother, can you hear? Ndobisi? Your network, then I have to take you out. Ndobisi Shalom, hello, can you hear? Ezawo is here to take your question. Hello? He can't hear me. Spirit muji ya na ihe na-ajụ ya. My brother, can you hear us? Watch it, God bless you. Biko, lema agwa gị. Le, emeghe gị, agame ga allow ka ịkparịa Ezeawo for any kind. Gị kparịwa ya mewepụ gị. Akpọtaghị m ya hia ka akparịa ya. Akpọtakwanụ m ya hia ka ọ kparịa my in-law Nnamdi Kanu. Ihe m chọrọ wụ udo. So ya wụ na ị nwere ajụjụ dị mma ị ga-ajụ ya, ga-ajụọ ya. But gị bịa chọọ ịkparị ya, aga m ekwe. Nna? Thank you. Okay. Ekele m unu. Ezeawo, ekele m gị. Ya mara gị mma nwoke ọma. Ana m after this program because program ọbụla m fụrụ edere Nnamdi Kanu. Mama the topic nna ala gị ka m bịa tinye ọnụ na ya. But I'm very happy that ihe anyị chọrọ na-awụ udo. Ihe ọbụla mmadụ ga-eme ka anyị nweta Biafra ọhịa m chọrọ. Mụ anọ m na ndị na-akpụ iyi ịkpọ mmadụ anya niile wucha ndị Igbo, anya niile nwa afọ Igbo ka anyị wụ. Anyị mụ chọrọ ihe ọbụla onye ọbụla maka ọ ga-eme ka o wetara anyị Biafra, ya eme ya ka o wetara anyị Biafra ọhịa m chọrọ. Further, o nwere m chọrọ ikwu na so many of us na ndị niile nọcha obodo oyibo wụ ahapụrụ Nigeria because Nigeria adịrị ma ọha ejibo gowa obodo oyibo. Even Ezeawo ha ji hapụkwa Nigeria wụ gawa obodo oyibo na ịfụrụ Nigeria enwere isi iji pụọkwa ka ị ga chọrọkwa ihe ị ga-eme ka ọ baara gị. Anyị nwa nọkwanụ na Nigeria ebe anyị makwa ihe anyị na-agabiga. Hello? Na Nigeria wee ba. Hello? Then Ezeawo, Odika network here. We can understand it. Odika. Can you hear me? Yes, go ahead. Can you hear me? Ezeawo is waiting. Please, join us. Okay. Biko. So ajụjụ m chọrọ eju Ezeawo now. Ajụjụ m chọrọ eju ya. Ka suggestion ọ ga-enye m Nnamdi Kanu nye anyị nwa IPOB member ka anyị nweta Biafra. Ọhịa m chọrọ eju ya. Love that. Thank you, my brother. Thank you. Thank you. Isi ka condition m na-enye Nnamdi Kanu inweta Biafra ka isi gịnị? Ihe o kwuru. Ọ sị ka advice. Ọwụ nsi ka suggestion ka ihe ị ga-ekwu ị ga-ewetara suggestion ị ga-ewetara ka ị ga-enweta Biafra ọsịsọ. I love that. Ihe ọ bụla ị nwere ike ime ị ga-agwa na ebe Nnamdi Kanu na-adịte ya. Ya mara gị mma. Ajụjụ niile na-ajụ m taa na-ewu bebi ajụjụ. Deka baby ajụjụ. To start with, like I said before, onye ọbụla nwere okwu nke ya nwa. And age field and numbers of the players we may unu example.
only God knows the tip and the road Agega when with Biafra. I don't know it. And I'm not that type of person, false prophecy of what I don't know. But to start with, suggestion more advice to Yawa, Buogini, to unite, carry everybody along. Stop insulting the governors, stop insulting the senators, stop threatening people's life. Just unity, now unity. Ibian aliawo mama, when I start this my program, telling them, a lot of people was like, you are a madman, you are a madman. I never insult anybody. I never attack anybody. They keep on calling me mad till when they start to see what is inside me. They now change from mad to hate the government, fearless king, Igriga war, different names and apata. So what I'm seeing from IPOP member now, I'm not, I don't know how I put it anywhere. Something new, it's not something new, you know. But the most important thing, let them be picking the points of everybody, because any nonsense, there is a sense inside. Let them be picking points, how to move forward, and how to move forward. Wait, allow him to talk. Listen, if at all, now, Nnamdi Kanu, the governors, the senators, if at all, Biafra, for example, Biafra, Pian, or a war between Nnamdi and the politicians. Because those politicians were their own crowd, not Nnamdi will follow us here. And the Lanya, 90%, sorry, IPOP, 90% of the IPOP will listen at the 90%. Even Europe, 80% have Undadro. 50 years. So they hope like when Biafra come, hala jebru and yobla, more hala wenye, happy na adojari as in the name of the docu. So now the need to carry the people with knowledge, the people with ability, the people with standard, the people willing to, or the people with capacity to afford any downting, any drastic, okay, any examination now. Or wunda na adoro. Enwere film, enwere live video watch go na Germany. Oshinda adoro ha to $5. How can you tell na adoro? Or una they be go na London. He supposed know what is the meaning of adoro. He got a go nya adoro, him and onya adoro, nego jeri na government na enye. Ulo onya adoro bi no de akwu ugwu ya, no free, enye ulo free. Every month enye onya adoro here 200, nime 200 and then ula up 120. Mba 80 euro when you for na onya adoro. Press Monday engage na black job and they register. And to get that kind of black job, there is your connection. If you see onya adoro for $5, I listen from him. I condemn it. And then when their secretary here in Austria, na Sampotin, and here we bury they tell that guy to go and take Adoro as Biafra. He take Adoro as Biafra. After later, Henyeria positive, they deport him to Nigeria. Kehem na muzinonu their members here. No jebaga na church in the Yoruba. No church in the Yoruba. Their leaders braha hemekokola within the Yoruba. Onaga church in the Yoruba. And the Yoruba jezoya. Your secretary. So if we can take everybody along, at least God will get on any way for that. Now we are moving with one crowd, with one voice. Oh, we keep Biafra. Man, without we go out together. Now forget Biafra this year, next year. So here Nacho is our my brother. You want another thing to ask? If not, take you out. Yes, I want to move forward. I want to move forward. Okay. I believe that. I believe that land is not your land. As him that is not happy is what is happening in Nigeria. Effort on a T. What is his effort on a T? Can we can want that Biafra 40?
have put so far. Network give the bad. I can't hear anything. Eze awụ ewepụla m ya. Ọ sị ele effort gị, ele ihe ị na-eme ịhụ ka anyị ji nweta Biafra. Akọwala m ihe Ọ sị ele ihe ị na-eme. Akọwala m ya 100 times. Onye ọbụla nwere ọkpụkpọ oku. And if you left your ọkpụkpọ oku gawa another place, you are wasting time. Mana ka njizie m myself wee saa ya dị ajụjụ. For me, standing for our mama shows that I need the good and betterment of Igbo. That's why I started at home. Charities begins at home. Now, mama, I see that I give my best to help individual, to help the masses. And when they men abandon the hospital 5 years, and when they go for treatment, and when they can actually build business, they don't have. I help a lot of people. Not them say, if you go to my Facebook, drive down. Though that now this is not my first Facebook. In your second one, they deleted my first one or they report it or whatever. But now this particular one, if you go down, you will see how my efforts to make sure that Biafra land or Nigeria, Biafra land or our mama is better for everybody. Eze, I give effort. Eze, nwanne m nwoke, Eze Ndawo. Biko eweli iwe na m na-anapụ gị ụka n'ọnụ. Obi ọ ga-ama gị mma ọ bụrụ na anyị nwere onwe. Ya na anyị nwere onwe anyị, obi ga-arị m mma. Mana I'm that type of person. I support ụzọ nke na-aga aga. Ụzọ nke na-aga aga ụzọ eziokwu. As second son Chukwu Okike abịa. Ihe ọbụla wụfụ na eziokwu na ya, I'm there. I got that on myself. I can volunteer myself. Once I feel there is truth inside that road, I will volunteer myself to move in that crowd. Maka no anyo koma me no bo fufu. Ị nwere ike ịgwa m mmadụ ole n'ala Igbo na-agba mbọ karịa Nnamdi Kanu maka inwere onwe ndị Igbo? My brother, ndị gbara mbọ, ndị na-agbakwanye mbọ. Ndị dị ndụ, ọwụ ndị nwụrụ anwụ. Yes, okay. Ndị dị ndụ aga m abịa kpọchiwara gị aha ya because many of them gbara mbọ for their own selfish interest. Onye? Many of them gbara mbọ for their own selfish interest. So I think this politics of a something all game go. So madepụta ị na-fight na ịchọrọ imeji obodo, ị na-erikwe dị obodo, imejigedi dị obodo. Like mụnwa, awọ mama adị mụnwa adị eri awọ mama, ọ ha na-eri. So abịara m ka ọ dị mma. I give my last money, I give my strength, I give my everything, my knowledge, my speech. All na nature has speech ebe na hego m jeri this side. Then I will continue be giving them speech because the more I stop to give them speech, my income will stop. I come as my first brother. I come to serve. But my first brother kpọlitere onye nwụrụ anwụ na dị shishi. Mgbe ọ tọnụrụ mmanya, mmiri ọwụwa mmanya, ọ na dị shishi. That's the same mission mbịara. I don't come for, I come for truth and fairness. Obi ọ ga-adị gị ụtọ ya wụrụ na enwe otu ihe na-eji eme Chineke soro nye aka ya wụrụ na enweta anyị nwere onwe, enwere ụzọ buru ibu anyị nwere ike iji nwere onwe. It doesn't matter ụzọ ọbụla eji nwere. Let me put it this way, maybe as a prophecy. I get to Nigeria soon. Huh? I get to Nigeria soon. Okay. Enwekwere ndị na-agba mbọ ka ekewa Nigeria. Na adị ekewa Nigeria ahụ in the form of Biafra. Ifugie na a na-ekewa Nigeria in the form of the complaint they take to where they take it, and in the form of the people that take the complaint. If you have presented with international community na-elebara anya. Sorry, go ahead. Sorry. Go ahead. Let me tell you. Brother, ihe nọ dị
really, I want Biafra because na Cameroon amugodrim. Ihe na-akpa anyị ebe ahụ Biafrans. I never knew we are Nigerian till when I came back to ala Igbo. Numazie Nigeria. Anugazim Biafra na ala Igbo. Just like ila ala Igbo now. Nderi live name mkpọtụ Biafra. Ooh, I don't know how to put it. Oh, outside, they put outside na no Biafra. Ila ala Igbo. So many of these IPOP, if you na-eji nja ụmụachi nọ na Nigeria kita. Halabai Brumoto ha hating Nigerian flag. I know about 3 people who on the IPOP with Nigerian flag inside their car na December time la. Njoha Aroba HBU Biafra. Okay, in on Europe, ela huju machine on ulo ke bushie ha. Irota se na Nigeria with Nigerian flag tin na moto gi. Osimba one na ka AJB tie ndị immigration ndị anamakosi na road. Name an anti Biafra flag na ga na disturb. Okay. So iman ilota na Nigeria you need security. Ila hazie ina eji nju magic eje nwufu ha. That way is not helping us. If we want also before me result, if we want to Biafra, si kwọ bele gbagam ka onye ọbụla ala Igbo mana nwanne ya daa ya na war I ga lose kwe more than Olai lose before. And I lose kwe more than Olai lose before. Game with Biafra. I will go failure for life. Okay. Our brother, I want 2 guests here. Onye jụọ ajụjụ, jụcha ajụjụ ya, asacha ya ajụjụ ya, mewope ya, onye ọzọ abata. The first, your name and where you are calling from, please. Ebe isi na-akpọ. Ị ga na-eme, ị ga na-adabata ha 1. Ofu onye bata ya ọpụọ, ị nabata onye ọzọ biko. Thank you for your time. Thank you. My brother, kino kwa nelu bed. Guzoro biko, anya bịa nga abịa ile akpụ obi biko. Eweliwe. Ụmụaka, ụmụnwaanyị. Ụmụnwaanyị nọcha n'azụ ọ dị iji ha akpụ obi gị biko. Udo dere gị nwa Chineke. Udo dere gị. Ele ajụjụ ị nwere eju biko. Eze awe kele m gị. Ya mara gị mma. Ọma bụ onye na-akpọ Maazị Paro na Ajela ya ụmụnya Breba. I live in Germany, Berlin. Prophet, m na-aga akwụkwọ na mgbe m bịara Berlin for Berlin cultural something. Ahụkwara dị ya. So, ọmụa bụ ihe ikirikpọ ọgụ ahụ ndị Abrịba Ọhafịa na-ebu. So, madam, ajụjụ m chọrọ ịjụ gị ewu. Ị na-akpọ IPOB, ndị IPOB. M chọrọ ịjụ gị. Ọkwa makwa the meaning of IPOB first. Because ọ dị ka na-agụ fom gị na IPOB. Indigenous people of Biafra. So you know that you are also indigenous. For sure, but we have Biafra, not a club, because IPOP no turn as a club, we not turn as indigenous people of Biafra. No turn club. I jumped on you are indigenous. So if I am to what I do, it's an Nnamdi Kanu akpara mmadụ, even the governors. Ote nọ now, ịnọgha Nnamdi Kanu, ọ bụrụ ọgụnwa Nnamdi Kanu. Ndị gọvanọ na-eme ihe ha na-eme. Kedu ihe ị ga-eme? Asago m ajụjụ a ị na-ajụ. Mana asago m the way ajụjụ unu dị 10, asara m ya like the same way. Enwere onye ọbụla nwere his calling. Ya uru na mwa nọ na position na I'm a freedom fighter. I'm coming. I do again. Calm down. Not a position telling you people I'm a freedom fighter. A freedom fighter represents a father. A father who 10 or who 5 for Lulu. Ofu wadi wiki bata. Ofu wanga kuwati.
TV zuru phone, we na I think I go get water. Only noise not there. I'm a work with that person because I nwere ike iji iwe shami watari. Mana last ikpochiti azụ. So what I'm trying to say is this: if Nnamdi want to be a freedom fighter, he has no right to insult those governors because he needs them more. Okay. All these brothers. My brother, last question. Can I do something to your brother? The last question, because you're the governor, you're one Nnamdi Kanu, no sure Nnamdi Kanu. This freedom fighter you're talking about. Here actually this is. You're the governor, are they butcher omunegi? The Fulani bia egbu onye ebuputa, egbu ndị ebuputa, ana ahụ a na-egbu ha, but ha pụta ha na check over ya because of their what they are getting in Nigeria government. What will you do? Thank you. Okay. Onye juru majuju ka iwo proclamation ya did work here. Yeah, okay, can Okay, good and fine. To start with, if Nnamdi start to attack those governors that Nnamdi why is Nnamdi not talking about what is going on in Afara? A lot of things is going on in Afara youth and the IPOP. Now it's not about Nnamdi and the Afara. All they are about Afara youth and the IPOP. So if he's damaging or condemning the act of Nnamdi, your background is too noisy. and the act of IPOP in Afara. So as I go near the argument, no Paula, England, I go him. So when you get a robot, you Only can because your earpiece now is startling. Your earpiece. Then because judge didn't know, it will win. Okay, shalom. As of Ekanango. Yeah, man, As udo dịrị first of all, ka nkene gị na ihe mere agadi nwanyị ahụ ndị Fulani destroyere ubie na ahụ mama ịgbanyere ọfụma na ebe na ihe mede o nwere nchọ ka ịghọta Nnamdi Kanu a na-ekwukwe n'okwu ya ọ mmadụ ka Nnamdi Kanu ọ mmadụ dị ka gị ghọta na Nnamdi Kanu abụrụ a spirit ọ bụrụ Chukwu nọ mmadụ ka ọ and the way human being all my mistake I can make mistake steady ghọta na o nwere some things he pointed out is na like ihe Nnamdi Kanu na-eme ajụjụ prophet ejụrụ gị Number one is na o nwere okwu na-abịaghị na mmezu n'ọwa ashị na achọrọ m ka ịghọta ịpụta n'okwu mmadụ na-ekwu okwu point of correction. I generalize it that now I hate lies, so I now point those areas you mentioned now as the evidence of the lies I made or I mean. Okay. Aghọta m ife ikwuru na aghọta m ebe ị gara data na ihe nchọ ka ịghọtazie bụ na ịpụtakwanụ okwu a na-ekwu ịbụ ụkọchukwu all pastors niile nwere ndị ọzọ atụrụ niile nwere all men of God some of them onwego amụma ha gburu amụma over amụmadụ 100 over 30 ka m nwee 30% or 50% bịa some 50 abịarọ na ihe ekwe maka si na onye a is a liar na ọ na-asị asị ọ bụrụ Chukwu Chineke gosiri ihe ọta na okwupụta ya ihe a na ụwa bịara na mmezi o were ike echi ome or maybe na Chineke gosiri ife okwuzie okwu maybe okwute the actual date or time. Come correct ya gị. Thank you, my brother. Ọ na Chineke ezi ego. Chineke ezi ego na Chineke ezi ozi that Biafra is coming. Yahweh always wise prophets, not the wise, and to defend Ifo as a prophecy. How can you put that out? See that na Chineke is here na Biafra na Bia. For end there that way.
Mani put na Biafra is coming 215. Now 214, you will see what is going to happen to that zoo. 214 Agafe, he put it like 214. Now zoo will fall. From 214 to now, zoo will never fall. All night for Come to my brother. I'm a Wopo brother. Okay, brother. Yeah, go ahead. Yeah. Go ahead, please. Nanya now come for instance, this year Nnamdi can scope with it, but if we play our part very well, na Biafra happy behavior this year. Now, if for instance, na Biafra this year, can I see that? Hey, also gonna say, but also, but also, if we play our part. Now, let me bring you. Now check and let me can land good first. I'm going to check out. Igbo. Go na drug problem and Igbo man nwere. Iya akọwa onye Igbo ọfụma. Number 1, I wundi. I'm not talking about you. I'm talking about Igbo medicine. I'm na ka obere awu onye isi, ka obere amede he do ta. Therefore, again some we keep gonna sow seed of hatred na the mind of other people, to distract the struggle, the agitation behind him. Now, because of Nnamdi, you go see that now this year, it matter now our fault. Now, some Igbo rise, like what I'm seeing now on social media, some people now rise and they say, nah, that can't for the petition against US, against UN. Now, when delay now, you cannot come out and start judging Nnamdi. He has tried his own best. Oh my God, that does not make him a liar. God can speak to you. God will speak to you. You understand? But in the who that Nipu not head to tag this time. No, that time does not mean that that person is a liar. That word, in fact, I reject that word totally. I made myself, I'll come in that part. Thank you. Amen. Yes. I don't know if people are what as lie. It's just like when Uche Mefo came on air. Someone know Igbo, someone know Socha. Mecha kuasho happen again na Oyiba hoso na ihe people understand how the hokoro. Nwanne asi wasi, asi obula wasi. When God speak to you, Ochi on enthusiasm, you him to see if at all he want to maintain his prophecy, he could have said Biafra is coming. Onye the time, onye the date. If Biafra come this year, Nnamdi Kanu kuriyo. Yabia Godin after his life, o mechara bia agashina o professor isria because when he fela kuti, when he fela through those days, may happen today. My oji Buhari we go those days, may happen today. Or your prophecy. If you get now, so me, I believe more than Nnamdi as a prophet man. Ezawo. Yeah, Onwere mgbe Nnamdi Kanu onwere ihe o kwuru ya sị I prophesied. Onwere any time. Voice ya. Mba. Ihe m chiri jụụ because anọ m into voice he gay as ogo gị mara ma ihe o force voice ka voice ya. Mba, ọwa ọgọ m. Ihe mba ajụ m jụrụ gị wụ Yes, many. Or say that na Biafra will come to 15. He goes to Ezawo. Him jụrụ gị wa simple ajụjụ. Mụ na onwe m egebe m na anytime onwe m mgbe m nọ n'ọsị God or the Lord or Chukwu Abiyama spoke to me. I prophesied that so. Okay, if I na that okwu kwuru na 215 no nko iri ka oko iri.
the way he put together He said that Biafra is coming to 15. now. And Yahuikuye Biafra is coming to 15 or Biafra to 215. That is to show you that that means on a quote on Madoya will become Koya. Manayahuikuye no Nabia, okay, Kahebruku Haliaga. He also prophesies now 214. No, Nigeria zoo will fall. In a use the word prophesy. Yeah, okay. I use terminology. He said. Okay. So I like he said, don't say he prophesied. Okay, he said zoo will fall. No. 214. No. He mentioned 214. Not like this is what I'm trying to say. Yahu no put say that zoo will fall. Yahu no zoo will fall. Oh, we can no corona gaga here now. And when he can bugote his stock or Nnamdi zoo will fall, not fall. But he said it zoo will fall 214. 214 agape ihe obla gbara afọ n'ala Igbo awedi. If I kill you now, I'm genuine no udi mu agburu gi. When I reach 1 year anwudim na ha Chineke o dikwa mu agburu. Ya go no mu agburu gi. Ihe obla gbara afọ awolo omenani na bai. So he said gbara afọ 214 to 215. Zoo didn't fall. Ezawo. Enwere m ike ịgwa somebody maybe let's say for example mona Ezawo enemy ma gwa somebody say lewe this year Ezawo will fall because enwere something nchọrọ release against him. Might not be that Ezawo will die literally. So, and maybe on information at that time, also, because of this information, maybe he cannot come and say, I have an information that I want to share, or maybe because of Buhari or whatever, that if I share that information, this and this, so he just used a phrase to say, zoo will fall, because on a plan, and maybe in down. We are saying the same thing. This zoo will fall. He couldn't have mentioned 214. He could have just said zoo will fall or end the idea. Then Yauruna zoo fall wagodi after 20 years. Like I prefer Fela Kuti. Na okwu na abiane karịa Nnamdi. Because Fela Kuti na-ekwu with wisdom. Mana people are there no based on anafo na esi Igbo. There was not following or hooking it up. And ndị niile ahụ fụla as onye na-esi Igbo na chi today na futasi generation next generation na futasi Fela as a prophecy because ihe o kwuru gbasara Buhari then is happening now. Okubiri koto this Nnamdi says zoo will fall 214. I have the voice. If you want, I can play it for you. 214 agafe or follow them. So he couldn't have mentioned 214. Is what I'm trying. I cannot, for me, because I am into prophecy and dreams and vision. Isim iwere ihe ikwuge na ihe 99% of the pastors all around the world plus bishop and plus pope kwuru. When you talk of pastors, ndị niile na-eme ihe pastor, forget them. Okay. Imana pastors, majority of them start it with their mind, if a Chineke. But when they start to see crowd out here deceive again now. Crowd out here deceive again many pastors. When they start to see crowd, they start to misbehave. Before you know it, any pastor believe free iniquity and put out today. Or put that tomorrow. Yaga put up tomorrow. Or with it, and don't go with it. He's going to hell. Because all of these pastors, they have something in their cupboard. Believe you me or forget it. It's not a prophecy. But all reality coming out. Somebody now say, why do I reduce myself so low? You must be crazy. Talking with our brother. Oh, a madman. Or he reduce our brother low. You must be crazy. He's a madman.
All the man that I'm talking with our brother. Maybe only can you put time. Something a change you. Yeah, I want things in a different way. The purpose of making here, I want to destroy Nnamdi Kanu. Or about our brother. Maybe at the end of the day, one video nda na ukunda on reduce one by one. Yeah, my target and which it is possible. Nwe opportunity ịkpọta Asari Dokubo online, I will do that. Nwe opportunity ịkpọta Imam Mezu online, I will do that. Nwe opportunity ịkpọta Omiomio Iroha online, because we need all of them. Anyị achọghị konye ọbụla wụrụ Sabo, because yes onwere mgbe oge seti. Enwere a lot of our people that we can bring them to us. Nwe ekpende wu ekwensu area no behind that we cannot redeem them. That means yes, then we have to take I get up weba na backyard can take care of them. So ubua ihe na-ebido ba ebido I need ka anyị na-ekwuru n'onwe anyị okwu, because I na-ekwu okwu again enwe nsogbu in the near future. Why would you say that I'm bringing back? So no, then who should I talk to? Is it you that I will talk to? You don't even respect me. Why should I talk to you? Why do you think that you are the one that I should talk to? After all, in a bomb Sabo. So Elehe Diche Mona is a one, because you can call me Sabo. So go and sit down. I am happy to welcome our brother Ezawo to come here and talk. Egwam ihe atọ ọ like Nnamdi Kanu na-eme. Kwuokwe ihe atọ na-ewute ya ne. Maybe at the end of the day, on akpọ ya Chukwu Abịama, and akpọ ya the Most High. We ime anyị na-abịakọta together ntakịrị. Yeah, my purpose. So Ezawo, you are welcome. Yeah, thank you. Because I want somebody no ga chọrọ ịjụ gị ajụjụ, ịchọkwara ka ọ jụọ gị ajụjụ. Okay. Ihu onye ịma, ịchọghị ka okwu ga-agba m mewọpụ ya. Okay? I accept everybody, but not one after the other. Okay, go ahead, my brother. Iwu onye biko lebis. Afamu bụ Shiemelie Alokwu. It's my Anambra State, and I know na New Delhi, India. Okay. Onwere ya atụ m ka Njili Oyele nwee ekene unu prophet na Eze Awo maka this program unu present this thing. Not very important because onwere something dey obodo anyị na-awọtaro. Onwere something dey too small and onwere something dey too big. And ya bụ mmadụ na-aghọta. So Eze Awo abụrụ obele mmadụ, gị n'oge abụrụ obele mmadụ. For gị host program with Eze Awo, bring yourself low. So if I na-ekwu n'ebe a bụ etu ga-esi ka ọ wedịla obodo anyị na mma na-aghọta. So sometimes mụ na watch program Eze Awo, mụ na m na-efollow program gị. And mụ na m na-efollow program Maazị Nnamdi Kanu. And after every Go ahead. And after everything, okay, one simple question is very simple. And I need to go to work tomorrow. Go ahead, please. Okay. The question is, Eze Awo ọkwụna party Biafra ọkwụna party one Nigeria. Yeah, one simple question chọrọ ka ọzam na njụ another one. Okay, go ahead. Again, asị m na party ndị na-asị ka anyị nwee Biafra ka anyị si Nigeria pụọ, ma ekwu na party ndị na-asị ka anyị nọrọ na one Nigeria. Biko. My brother, ajụjụ gị a isi na ọ dị simple ma na ọ dị imirimi ọchị. Ihe mma bụ nke ọbụla m ga-abịa n'obodo anyị adị mma, ọ wee ebe m nọ. I'm a person of truth. Yes or no? Yeah, listen. Don't interrupt him. Yeah, we that na Biafra. Originally, I'm a Biafran. Man, I would IPOP because not all that indigenous people to a club. Go ahead. So originally, Biafra is just like Nano Mostra. Mboblan la buy in my village. I'm happy that I'm at home. So I want Biafra to come
but not in this manner of Nnamdi, because his manner will not bring Biafra. Okay. And the more we support, Biafra will not come. Obaru now na ini so we're Nnamdi. Biafra is coming. Years and aga Biafra there. No, people has their right to bring out their opinion. Na try can use that. The delay of our struggle. It's not much number one. We pray to have Biafra. So Biafra they happy, and the happiness I him jacho cause moves on ezioku. Because so that snow pure white on ashi we whiter than snow. Yeah, so me hana that we whiter than snow ahu. Lekwe ka Biafra na dia. Yeah, man. Okay. The last one. And another one. I will another question then and the one contribution. No. Just one. I have to go to work tomorrow. Yeah, just one thought. It's over. Please. Okay, so that one the bagodu na answer the question, because most of things more honorable and my against in outside Nagwagi. More no never now. I'm na New Delhi now. I'm a follow Nani Canals from 2014 up to today. Now I brought me registered member of IPOB. Mana also mana member of Biafran Youth National League, and the more I support Nani can, because one thing in Mabna have truth even you or 100% in our it was more abroad sent prophet never or broad sent give us our broad sent. The Bible says no yes na nyaburo nye media. The man on your bonya siko na so na mo na we mana only one advice in choka nye ndi obodo anyị concern this thing. Biafra aburo republic and aburo IPOB republic in our Nnamdi Kanu nwere any dọpụtali or any group na fight for Biafra freedom condemn over. Mana problem I will bribe ndị obodo anyị na mmadụ bịa na asị don't want the case of movement of Biafra in Nigeria. Na so na agi isi na chọrọ ọzọ ka ebulu Nigerians emesi na-azọ emesi after everything onye akwụzi okwu onye land ya na the same Nigeria. So onye some things on a bend na mụ na awụti ya ọnọdụ ka abụrụ m achọrọ m I don't want to cajole anyone mana achọrọ m ikwu okwu ka onye ọbụla awụti ya. Honor ka these people ndị anyị na-ekwu si na Nigeria ya dị isi na ikwuru okwu na-predict something na Nigeria ya divide mana ya divide na ya divide in terms of Biafra na onwe ndị na-aga the movement inwetie one thing ka agwụ ka na-agwụ nwa anyị izu nwa na abụ anything involved because one thing I know that Biafra will come and they have future and I know that if Biafra come I have future in Biafra ewe m ike Biafra abịa mbulu politician. So many everything about Biafra, my idea against Biafra, my idea, and I'm fully up. Now, I get against Malibu and sometimes comment or sometimes zero comment. My own events can go. We when I water governor. Biafra Broma can give us our one now. We put out today. Sina, if the killing I'm a Biafran, and you start saying something. Pussy Jina is standing on other people's. On other people's shoulder, they leverage on them with their fault. Even when they plant hatred in his people's heart. Nothing now. You could be Rita. Another man using Nigeria passport, and they put on Nigeria. What I think of some Nigeria for point of correction. Another one. The struggle. I will support you. Nothing now. Thank you. Okay, thank you. Number. Onye ọbụla nwere his calling. It's just like if you go to field, onye ọbụla nwere wing ọ na-agba. I was not sent to bring Biafra. Biafra is not my calling to bring. But when I see ụzọ esi na-ekwu okwu ka esi weta Biafra lazy daisy, I will say it because ndo krime si na okrime ada no n'ụlọ ewu amụọ n'ọgbụrụ. EZE Okay, that's all. my brother. Ndewo.
You're welcome. Biko, anyị achọghị mkparị for my guest. No? Ọwọ ya bịara ịkparị abịa m ịkparị mmadụ. Ekwugo m na aga m apụtakwana ihe gbasara live stream ọzọ, mana enyere m anya hụ the title of your name edere ya prophet. M si oke ka m tinye ọnụ. O nwere ihe ndị be anyị na-emegasị na anaghị amasị m. Abata m na live stream a ka m bịa kparịa Eze Awọ, mana achọpụtara m na anyị nwere nnukwu hatred, especially ndị Igbo anyị, ebe ndị ụkọchukwu nọ na ndị nzukọ. Ka ihe kpatara ya, ka ihe kpatara nke ị na-ajụ m ka esi Eze Awọ zaa ka esi m zaa ya? Anụ m ihe Eze Awọ kwuru. Ọ sị na pastọ niile wụ ndị ọjọọ, and nke ọbụla nke ya na-apụtabeghị ihe na o buru ya nwụọ na ọ ga-aga ọkụ mmụọ. Maka na m ahụ na okwu a okwu buru ibu, adịghị okwu naanị Chukwu nwere ike ikwu. And ka m si mara, onwe onye wụkwanụ Chukwu, o nwere m obi Chukwu. Onwe onye wuo onye nwere ike ịma obi mmadụ, mara onye wuo onye ọjọọ na ewu onye ọma. A sị na onye eze nkotonko ka nke ya pụtara ihe, ịfụgo ya. So ihe m ji na-ekwu okwu a, ihe atụta m na-apụta na live stream ihe gbasara okwu Biafra, ndị mmadụ agwago m pastọ apụtazi na, mana enwere m agụrụ ịhụ na obodo anyị dịrị mma, and anamala ka ebe ihe rụrụ arụ dị, mana o nwere ụzọ anyị na-aga na-adịghị mma. Ndị ọbụla na-agara Chineke ozi, once mmadụ sị na ọ na-agara Chukwu ozi, ọ dịghị mma ka ndị Igbo na-akparị ya, ọ dịghị mma ka ndị Igbo na-asị gide ya zọgbuo. Ekwetara m ọtụtụ ndị mmadụ nkwụsị ịjụọla ajụjụ na-asụ hapụ ajụjụ ka a chịrị anyị enweghị much time ebe a. Ịjụ ha na ajụjụ hapụzie stori asa aga ajụjụ ịjụ. Kedu ihe ndị Igbo jiri hate ndị pastọ? Gaa straight to the point, biko enweli iwe. Nna because Chieji ule anyị ga-agakwa ọrụ tomorrow. Based on my own understanding from ihe jụrụ, na all the Igbo generally hate ndị pastọ. Because they are not Igbo generally, you only Igbo and you only pastor, you only members in your church. But what I'm trying to tell you is this: well, look at you, you be the pastor under nefe jet. You give color gap at Chabidi Ofuma, you pastor under Nebu Bible, now shout in the church. So run it in Eke, so run it in Eke, with all your chaki name here. Man, when offering the Bible going on, a man and a suit, to Nankine, you are Parapa, Nekari go level up Parapa. If I live I'm coming, today can cover a nigga. Ilewa na boutique. If you live na boutique, if you know it from boutique now, Ilewa is no master. We are going on when we go qua. Euna Polo, I should park also. If you live no master, if you know it, you are pastor Gabia Hoa, Tachin, you guess on undo. I will Sister Chin. He gets one day by your master. I will go, Sister Biati. Before you know it, he get Jim. Sister Chin, check what pastor they mean here. Last, that's Sister Chin, you go to a hotel, nobody will pastor. But a pastor, you do got shine or better. So you do better at that level. Then when we run at that level, you got here and I went. Let's go now. Let's take your members now make your face behind 1 hour. I was a Sister Chin to be okay. Mana biko kam ko ya kam ko ya emana assumption were very bad and a very big mistake. Assumption always okwu na I nwere ọtụtụ asụfu aka rọta mmanụ ya ezuo aka niile ọnụ ehụna ya, mana enwere ọtụtụ n'ime ndị nzukọ na-eme mpụ na arụ ala dị iche iche, mana eziokwu nọ n'ime ya wụ enwere ndị ji obi ha na-efe Chineke ma onye ukwu nwanne m nwoke ama m nọ Eze Awọ ka na-ajụ ajụjụ but eweli iwe ị batara here today and aga m ahapụ gị gaa just gaa like that. Aga m like ikwu ọnụ gwa ndị Igbo eziokwu. Ọ na-atụzi n'asị
ihe gbasara onye ọcha na-akpọ Jizọs na Mary. Gwanụ onwe anyị eziokwu na ihe a ndị Rom butere n'ụlọ bụ ihe ejiri anyị jọb and ihe a wụ otu ọ dị. Achọghị m ibupụta gị, achọghị m ibupụta onwe m, but ọ ga-awụ ihe ihere ya wụ na m hapụ gị gaa like that. Okay. Maka I'm not speaking on behalf of IPOB. I'm not speaking on behalf of Nnamdi Kanu. I'm speaking for myself. If we can destroy religion, more especially Christianity, hear me. Anyị ike ikpochapụ ya. Ihe a na-ekwu Biafra ọ inweta onwe. Before 6 months, anyị ga-enweta onwe anyị. Maka nga ụnụ ha na-ebugharị Baịbụl. Eze awọpụ ọnụ. Eze awọpụgo. Ya pụzie gaa nnọzi. Onye mere njibata. But he will come back. And he will come back. Anụmanụ. Oge ruo mgbe anyị ga-agwa nwa n'eziokwu na ihe niile ha gwara ụnụ na Baịbụl, Moses, Abraham, Joseph, David, Jesus, Apostle Paul, ihe niile ihe ndị ọcha kukuru bi n'anyị. I don't care who is hearing, and that is the truth. And this truth, I can bet 10,000 euro on this truth. But you cannot bet 1,000 euro on your own truth because I can marry 1,000 euro. About you get here. Okay, you get bet here. Number 1, 1611 King James Bible. Number 1. That can destroy and in our cop. In 1611 King James Bible. 1611 ke print here. You learn in name Jesus I know here. Jesus Christ I know here. So don't tell me I know. Don't tell me. I call anything. I study anime. Lay 1611 King James Bible. Yeah, the first English Bible. The first one. Yeah, Jesus who a prominent role. It's just like you could be Biafra in the next 10 years. Get more Juku, you get Nnamdi Kanu. Yes. As long as Biafra is concerned in the next 100 years, Mandi Igbo Kanu no na 100 years. Ekwu Ojuku, Agekwu Nnamdi Kanu. Yeah, Jesus Christ was an important person, a person that lived. And he got here. Jesus Christ, I know him here. You can go and get it, okay? You can have it online. I'm not putting anything on you, I'm just telling you the truth. Number 2, another one. I am not saying it for people to say, oh, Judaism is great or Christianity is evil. Honey, which are the same thing. Judaism can I practice it? No, I don't. Can I practice? Ijena. Religion Creating a new religion. Okay, go create yeah. Yes. Here with the first indigenous religion. Gramenti. Okay. Ijena 10 Commandments. They said that God, G-O-D, God, which is a title. God. There is no energy called God. There is no power called God. There is no entity called God. God were a title. That God gave Moses 10 Commandments. Thou shalt not kill. Thou shalt not commit adultery. And blah, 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 blah. Get the English meaning of God. I'm just telling you. The English Bible said God. God was title. Get the meaning.
the meaning. God is a title. It depends. Given a German, God means God. Even but what they are talking about is God. Now, granted, if God truly has power, if God truly existed, if God truly is omnipotent, omniscience, knowing all things, God gamatana ihe akopere na 10 Commandments no na Egyptian Book of the Dead, just at the backyard, just like you live in Anambra, na Owerri. Another book na Umuahia. You might not know, but God was somebody that knows all things. So that means that God is stupid and foolish and has no understanding. And why am I saying that God? Because that thing never existed. Now, the 10 Commandments came from Egyptian Book of the Dead in 25, spell 25. I have not killed. I have not coveted. I have not taken the wife of my servant. It is there. And that book has been there 25,000 years before the Bible. 25,000 years. Ndoji has been reading that before Ndocha Abata in our land. So biko uno na korona our people ụmụ ihe ndị uno na-akọ Jesus na onye ọcha na Mary oge rule mgbe uno ga-agba ha eziokwu ngwa ha mgwa. Okay, anụ m ihe kwuru Chugozie ngwa gị ntị aga m ege gị ntị maka ndị na-akpọ Christianity a religion. O nwere certain things I na-aghọtabeghị. The name Christianity was not mentioned by God. It was mentioned by people in Antioch. God were title. God title. Oh, well. God. Is it? God is a title. Now. I thank God it's not go and create a new religion. Yes, because so the other ones create a fallacy. Out of an existing thing. Okay. And they created it out of deceit. But my own, I am returning it the way it was. Exactly. Thank God I'm not Kando wani neno ya. Christian Christ or wonyo ji or wonyo ocha. Christ. That is Kambia so I think so Christ or wonyo ji or wonyo ocha, that is not the symbolic. But the what is symbolic Christ? of Christ who? Christos. Christos is the God of the Greek. Christ has nothing to do with Christianity. Okay. Come use the name Yeshua. Yeshua is a different. Yeshua is a different person. Yeshua has nothing to do with Jesus. Yeshua has nothing to do with Christianity. Yeshua was a prophet like me that transcended the mind, that woke up, that understand that has saw the behind of the Pawan Tapa. The teachings of Yeshua are different from the teachings of about Jesus. I try to listen to you so I can get things from you, but now I want you to listen to me so that we can come more in. Don't interrupt. Don't enter in the middle. Actually, one Christianity is a lifestyle. It's a lifestyle. We had it. It's not a religion. Christianity is a lifestyle. It's not a religion. When Christ was talking about on this rock I will build my church, he's not talking about a religion. He's talking about a certain lifestyle. The lifestyle of love, the lifestyle of peace, the fulfillment of the prophecy. The fulfillment of the prophecy. What is the teachings of Christ? Love one another, stay at peace with thy neighbor, pray for those who despitefully hate you, and all that teaching. So, can I come in? Christianity is a problem. Why? It has been the problem. I'm not a Catholic, all right, but I believe that all Christians are together. Depends on how you understand. That's something. Okay. Okay. So now, me, I'm a pastor. I'm a preacher by the grace of God, and it's not every pastor that is fake.
It's not every pastor that God did not call. It is true that God called many and hunger called many. The Bible says many are called and few are chosen. You see the point? Some pastors with a career, and a person like me, I am a teacher, I base abroad, I'm a teacher, and I'm a players agent before I become a pastor. I market players in Arab country. I have a very good profile, and I am a teacher. I teach Arab kids. So more now Zara Okuchineke, not because of money, because Emetugo Megaka before my as Okuchineke. So can some people hotayana no one ende nefe chuku ni memo na eziokwu. O nwere na nefe chuku. I love that. Excuse me. I love that. Ni nefe chuku ni memo na eziokwu. Now, ikporo eziokwu. Christianity were created 100% by the Roman army. Christianity was created by Constantine and Council of Nicaea. The person that we are following is now, the person we are living his life is Christ. Nobody created Christianity. It was not created. It is a lifestyle of the Messiah. Christianity is a lifestyle of Messiah. It's not created. So people should take it from their mind. Your religion, the one you're following, is created by you. But Christianity was not created. It's the life Christ of Messiah, which is Yeshua the Hamashiach, the Messiah, the anointed one, Jesus Christ, the Savior of the world, to those who believe. So if your belief, why I even comment, one of the people is, why I comment is, why I want the people is, if you believe in Israel, you are a Judaism, you're practicing Judaism rather, you're practicing traditionalism, you're practicing Christianity, you're practicing whatever you are practicing. When it comes to issue of struggle, the restoration of Biafra, it is called live and let live. The atheist can be among you, the Christian can be among you, the Judaism can be among you, whatever you believe can be among you. But you must make sure that we are blood, we are human before the struggle. Humanity first before the struggle. Anyone that shed the blood of his brother because of what he or she believed is guilty of taking someone's life. So when it comes to this struggle, we should let people believe in what they believe. I'm not against anybody who is practicing anything, but if you want to join what I'm practicing, you are welcome. I want to join the one you're practicing, welcome me. That is what they call live and let live. So I want a Biafra that will allow people to serve God the way they understand. I want a Biafra that will allow people to live in peace without a threat of we are going to burn down churches, we are going to kill pastors, that there is a white man religion. Those things are acts of terrorism. If you are saying the same thing, that means you are no different with Boko Haram, because Boko Haram said white English education is a sin. That's the meaning of Boko Haram. Boko Haram means book is haram. I speak Arabic very well. I learned Arabic. Haram means something that is sin. Boko is book in Arabic. So what they believe is education of the white is a sin. So anybody who threatens people because of the way they worship God or the way they believe that God should be worshipped is no different from Boko Haram. The only issue I have been having with trying to get myself involved in Biafran struggle is whenever issue comes to people's faith, they take it like a war. They want to kill somebody. I've heard people threaten, we will burn down churches. Some people said there will not be church in Biafran land. Some people said when Biafran come, all these pastors will be executed. Oh my God. Why? Why? This act of hatred. You see the point I'm saying? So everybody should be allowed to believe what they believe. Don't criticize, or no, you can criticize rather, you can criticize, but you have no right to lay hands on anyone or shed blood of anyone because of what you believe. Biafra should be a place of live and let live. You are a Christian, you believe in your own religion, traditionalist, Judaism, believe what you believe. If anybody join me, don't kill him. That should not be apostasy. Anybody who join me, don't kill the person. If my person join you, we will not kill you.
That Fine. should be the Biafra we are expecting, not a Biafra of tyranny, not a Biafra of Boko Haram. That's why I come on air. When I hear so many things talking about pastors, those people that believe in Christ, they have seen miracles, they have seen things that make them to be dying for it. They have joy. They have seen visible things, physical things, the manifestation of the God they are serving. And that is why they believe in what they believe. So people should allow people to serve God the way they serve God. I can't come and destroy what you believe without your permission. If you permit me to come to your house and destroy what you think that is giving you problem, if I have the power to do it, I will do it by your permission. But if you don't permit me, I have no right to enter. This is the Biafra we are looking for. Biafra of freedom, Biafra where everybody is allowed to practice what they want to practice. Not a Biafra that will dictate for me that what I'm doing is wrong and what they are doing is right. So that's my contribution tonight. Wow. You have stolen the platform, but that's okay. Now, let's go back to what we are saying. You can preach for 10 hours, but the truth remains the same. Okay? Let the Now, truth be free, yeah. let me tell you something. Yahushua has nothing to do with Jesus Christ. And remember, when this religion in a shaky issue, they were killing the people, they were raping the people. And that those is were slave masters. They are not Christians. Excuse me. They are not Christians. Please, my brother. Okay, okay, so you can get quote a quote, but the truth remained the same. You have to understand, you use the word Christ. Do you know that Christ is Christos? And Christos has been known as the God of the Greek for the past 5,000 years. I don't know that. That's what you believe. I don't believe that. Then go and study. Now, another, excuse me. Okay. Now, 2,000 years ago, the only white people living in the Middle East are only the Italians. Do you know that? That only what? Come again, please. Approximately 1900 years ago, the only white people living in the Middle East, let me say in Israel or whatever, in that area, or in Egypt. I bet Palestine, Israel, let me just use that word, are only the Italians, approximately. Do you know that? Okay, if you say so. Oh, if you say so. You are a history and you are living in Arab, and Arab is just 10 minutes away from each other. You don't know this. You said you are a teacher and you don't know this little one. You don't know that I teach English. I teach English. I don't teach history. Okay, good. So you don't know that 1900 years ago, 1800 years ago, 2000 years ago, it's only the Romans army are the only white people living in that land. Do you know that? Of course, I know. The prophecy is in the Bible. I know. God told them. He said. Prophecy. God. Which God? God. Wait. Which God? It's in the Bible. You have to believe. He said, "I will send the Egyptians." The original Egyptians are black. They are called the Aswan. Wait. Excuse me. Please. Yes. Now. I'm living with them here. I'm living with them. I know that the original Egyptians are black. I know that. I said I don't care what you call them. The original Egyptians are black people like you and me. The original people living in that land before the white people came were black people. Foreigners invaded them. Before they invaded them. So how come Jesus is white? Jesus is not white. I'm a pastor and I say Jesus is not white. Which color is Jesus? Was Jesus? To me, if you're talking about the man Jesus when he was on earth,
when he was on earth, okay? The Jesus we believe is the Jesus we encounter. I encountered the spiritual Jesus, the Son of the living God. Who is the Spirit. If only black people living in that land before the white people came, so the people living there are black. So which by color? the book of Revelation, by how Jesus is revealed, is a black. Listen, but that is not my agitation. It doesn't make sense. His color. His color doesn't make sense to me. What makes sense is his purpose. I can be white, black, yellow, red, whatever. What makes sense to me is my purpose, the impact I made, the things I put in the life of people. Let me tell you something before I go. My the kids need to go to bed. Let me tell you. Two things. The Bible. Granted, no. I you renew the mind of our people. And we have to, first of all, we have to start from religion. Grant, you have been talking. I allowed you to talk, to preach something that this Imopai Benny Hinn had been preaching for years to us. I allowed you. I used to have a church like you. Okay? So I allowed you. So now let me tell you something. Okay? Simple thing. I'm not saying Holy Spirit is say. I am giving you something you can identify, because all those things we have overgrown those kind of words. Who is Christos? I can debunk your proof. Small juju. You use the word Christ. Christ means Christos. Christos has been the God of the Greek for over 5,000 years. Google research. Go and research. Another one is that Ten Commandments was not given to Moses. It was because don't panic. Okay. Here there are 10 Commandments in the Egyptian Book of the Dead. The Egyptians, our people, has it for more than 25,000 years. So all those stories, Christ. Is that what? I know about Egyptians. Listen, you will not know it because you're a Christian, because this is your people. Your people are the Egyptians. We are the Egyptians. You have to know that. I've been to Egyptian museum. I've been to Egyptian museum. I've been to Egyptian pyramid. I've been to Egyptian museum. I've been to Egyptian pyramid. Good. I've been to all the Haramites in Egypt. Have you been to Israel? Have you been to Israel? Israel. No, I've not been to Israel. To Israel. You cannot see any museum in Israel that is over 500 years. You cannot see any pyramids in Israel that is over 500 years. You cannot see any structure in Israel that is there for 5,000 years, 10,000 years. Only you will see them in Egypt, because everything happened in Egypt. Everything. If you want to come to that, we will not live here today. I think you are mistaking something. The Israelites you're seeing today is a recent Israelite. In those days, these people have no nation. Abraham dwelt from tent to tent. No. They dwell from tent. Yeah, we hear your slave master Bruno. That's why you people has been parading the same thing, telling our people the same rubbish. And that's why I love Nnamdi. You see why I love him? He came out and he told our people the truth about about the Nigeria, Britain with Nigeria and the Igbos. He told them the truth. And one day, all these pastors, in fact, most of you don't know the truth, because we are reading something that the slave masters translated, they stole from the Egyptian Book of the Dead.
go to Egyptian Book of the Dead, you will see, thou shalt not kill, I have not killed, I have not raped, I have not cheated. It is there 25,000 years before the white men ever put their ugly leg in Egypt. So you're not watching. Now, come to Germany. Hey, of course you live in Germany. You said you live in Germany. Egypt, not Germany. Oh, Egypt. I'm sorry. In Germany, there is a church. The church is approximately 3 to 800 years. The church. In Germany, a church is approximately 3 to 800 years. I cannot tell because I have not asked the city council how old. There, you will see a big thing written with gold. It's so. Your voice. I can't shout. It's getting too late. Yeah, no, don't shout. Just talk. The network is is technical problem. The network. In Germany. Okay. There is a church in Germany, in Munich, Germany. Get Batani made the church. Oh, you are distant. Get Batani made the church. You can hear there. With the symbol of Zeus. Isus. This is the god of the Greek, because the god of Greek. I know Italians. I know Zeus, the god of Greek. I know Zeus, the god of Greek. Italians occupy all around the world and Europe, and that is the Catholic Church. And the Catholic Church is Christianity. Christianity is Catholic Church. So that they have been worshiping God of the Greek, which is Zeus. This is what Christians has been worshiping, and that is the truth. Okay, so anything EZE has come, but I have to. I don't want to distract the platform, so people. Maybe next time. Maybe no. Na abobolo na torona our people ashi. You people have to come clean, because how can in the Egyptian Book of the Dead you can see there, thou shalt not kill. I have not killed. I have not stolen. 25,000 years before Ndocha Abata in our land. Kopiara in here 450 years ago. Even the original, there is no Jesus Christ. Jesus. Yeah, we end up Believe. And that's the problem we have. But we have people like you. That's why we have custodians of history. One day we have scholars of Bible. Excuse me. I believe we have custodians of one history. day. We have scholars of Bible. So it has been proven that Jesus existed. See, my brother, the pastor, please. Pastor, one day, if we have hostility in Igbo land, please, 1 minute. If I believe that Biafra will come, no, don't drop, please. I love you. You are not my enemy. I love you, my brother. Okay. I'm not your enemy. Okay. I'm not your enemy. But I'm not your enemy because one day, I want Ofu first. But Ofu first before any belief. The only thing that can hinder Biafra or religion, because yes, say it here that no. Let me finish. Yes, say it here that we need to go to hospital. America is great. Where you are now is great. Germany, countries that are great, people are allowed to believe what they believe. So the only thing that can hinder Biafra is religion, in the sense that when we start saying that nobody is allowed to practice Christianity, that is when you can start up a religious war. It is not going to take up the mentality that they have, because yes, here one day or name hostility. Asika can you pursue here? Oh no, ndegasi members biawano na church can you be unagasi members jewona can you walk. Who told you? Jesus never even walked on this planet Earth. I won't let your pastor. I've been deeply rooted
I read scripture with spiritual mind, with a spiritual mindedness. And I'm a good scripture. Please. So when it comes to issue of war, every soldier in a country, God do not judge them by the blood you shed during war. God judge you by the blood you shed in cold blood. When you kill somebody in cold blood, God judge you. But God don't judge soldiers because this is their work. So army in a defend Obudogi. Judge. You can be a Christian and yet be a military man. There are Christians in a military. So Oga Hago Alwa Chukwana Georgia. Joshua Alwa Eyotago. So I had no day. Jesus Rokara Hankea. Onye ọbụla bịa lụrụ agha dị n'ụdị n'ụdị enwere ahịa ime mmụọ nwa ha eji mma alụ akwụtago nke ime mmụọ ruo ma alụọ nke ime mmụọ nke mma ruo alụkwa nke mma akwụtago onwe hụ Jizọs na-akpọ aha ọnụ ọwa ọkụ n'elu ụwa ka anyị hapụ eze ndị awọma mma ka ọ pụta eze ndị awọma mma biko the pastor jụrụ gị ajụjụ that time and anyị ga-ewepụ the pastor o nwere final ajụjụ ị ga-ajụ eze awọ in 1 minute ka ọ saa ya biko nna ka ị pụwa because ka anyị discharge gị with ugwu ọkwe na ahụta pastor biko jụọ ya ihe bubatara m eze awọ ka m rephrase kwa ka apụ iwu era ndawe ihe bubatara m wụ mgbe e kwuru okwu ihe gbasara mgbe ọbụla pastors Christians ịjụọ ya jụọ ya ajụjụ ụmụ Igbo na ebu mbata ka m kwuo straight Biafra m chọrọ wo Biafra onye omenala onye okpere chọọchị onye Judaism onye nke nna ya ukwu na practice nke ọbụla ị na-eme egbu na nwanne gị emegidela nwanne gị ọ bụ na Biafra m chọrọ ifugo ya. Thank you nwanne m thank you mgbe ọzọ na ya dịrị gị mma biko ewekwala igbo I'm not attacking you, okay? Thank you. Ezao. Because oh, igala change, you gala sacha change. My phone was switched off. My battery was down. Even as I'm talking to you, so small switch it off. Oh no, you quit that on. You know. So I now come live immediately. The reason you make invite time. Ilanya, the mother breathe here, there's so many things. They're not abogging can, they're not abogging can, they're not abogging can. For me, I don't care. You want them, you want Igbo. I read younger, I don't want to go. You mmadụ kajara akaja anyị chọrọ ka anyị nyụkọ mmamịrị ọnụ ka anyị ghara ịdị na-alụsị onwe anyị ọgụ ya dị ihe ahụ Chineke chinegodo eweliwe ihe Chineke kpọrọ gị ka ime ị na-akpọ ya Chukwu abịa ama nsogbu anọ ihe ahụ Chineke anyị na-akpọ ya n'ala Igbo Chineke ya dị na o nwere ihe Chineke chọrọ ka ime obi ga-atọ m ụtọ ka ị na-eme ya mụ na gị ga na-awụ nwanne na-aga akwụkwọ na-atọkwanụ m ụtọ ya akwụkwọ na ị nwere ike jikwenụ nwayọọ nakwa na otu ị na-eji eburu nwanne anyị nwoke na ọgọ m nwoke onye na-edu most of our people atọbara na ya ndị enemi anyị biko kwenụ nwanne ya kwa na ọ ga-ekwe mee ga-eji nwayọọ ka anyị ghara ịdị na-eji aka anyị na-edestroy onwe anyị ihe a reason m ji kpọọ gị taa n'obi ọma akpọga m gị ka ndị mmadụ bịa kparịa gị ile anya nwere ihe ndị mmadụ degehie etige ha mie ajọsọrọ m na-ewepụ ya achọghị m ime ka iwe wee gị ka ị bịakwuwe ụka na-adị mma biko arịrịọ ka m na-arịọ gị o nwere ụzọ ị nwere ike iji neglect ya ihe ndị ọzọ niile ihe atọ ndị isi na like ihe Nnamdi Kanu na-eji eme choose godo ihe ndị ịlikiri hụ ụzọ ị ga-eji ka anyị na-unite onwe anyị ikwuru okwu unite enwere otu anyị nwere ike iji mebi tru ihe anyị mere taa
ke iji nwayọọ na-akpọkọlata ụmụnna anyị maka o nwere ndị na-egekwe gị ntị o na-akpọkọlata ndị a ka anyị na-efesi ndị ọjọọ, ndị gọvanọs, ndị egbu ara ọbara, ndị Boko Haram na-eje emebi ụmụnna anyị n'ime ọhịa. Anyị na-etinye hit ebe ha nọ dara ịdị na-etinye onye ke na-achọ ihe anyị na-achọkwa. Ọhịa nsọ m ajụọ gị biko nwanne. Ya mara gị mma, ịma na mụ fearless king, and one thing with me bụ I'm a man of truth, and my truth, I don't collect money to say truth. I don't lie. O nwere ike mgbe m na-etokwa atụrụ m asị anyway ya ịghọtala mapụ si na kemgbe agbara m na-atụbe m asị. But since I start this EZE platform, honestly, I'm pushing myself like to be coming in the form of like Sorokwo Solo Mumem. And that makes me, when I see Uzona de Loma, I may give my own opinion. My own opinion, yeah, when I'm mad with a brain, pipe or low, I follow the voice, the tonation of that my opinion. Follow go there the reasoning of that my opinion. The person that grab a lot of points, yeah, no nya my ife. Man, yeah, no nya hamali ife. And when the fog grab, you're gonna know so that my sound, but with no point. I have said it here, Biafra, if we want Biafra to come, I want Biafra. Na Cameroon, you have Biafra. And I was born up as originally Biafra. Yeah, na choka Biafra, Bia. Then if that na, if Biafra come, we must stand in the form of truth. Keep on speaking truth. Anytime any the truth, when look at this Nnamdi Kanu now, it's not that I hate him. What I hate is one or two things about his character. I don't like it. Then the reason why I'm jiga like here can mention are the three things I hate about him. Which Nanjurugi, how many kichoro kam no? How many kichoro kam gwagi? Is in a three adigo enough. So now I'm not a saboteur of Biafra. I want Biafra to come. I like him. But if we want Biafra to come, I got Ezioku. One, I got Ezioku, then doing things accordingly. Like if you're now na IPOP, according to some their insider, measure Pota, I heard from them, when when they can donate some people. It's not right. Ya uru na $100,000 Nnamdi Kanu na mention on a spend na radio Biafra every month. Ya uru no na ewere that money erase every month o were bia hedika Abia State or empower $100,000 36 to 37 million naira. Ya empower 37 youths with 1 million. Ndị mụrụ aka ọrụ azịga ha ihe eji arụ ọrụ, ndị nke chọrọ ịmụ ọrụ, ndị nke chọrọ ịdị na-atụ afịa ije China, onye ji 1 million ga at least ị ga na-agbagodi ifu ndị na-eji eji nye ha ego agụpụtara gị afịa. Every month ya settle under Abia State this month, next month ọ bịa n'Imo State, upper month ọ gaa na Anambra, upper one ọ gaa n'Enugu, na-eme the youth in power. The same system m ji achọ ka ebido na awọ mama. Then ị ga-afụ that na all this evil na within our community or our Igbo Biafra ga-akwụsị. Man ya were ego ahụ osi na transmitter, ya were ego ahụ osi na ya tieri ebe dị otu a, ya na spend the money to get information, na ya na spend the 100,000 to just to come on air and talk. Nom shekwu okwu echile magwu ma awo, and me spend the $1,000 to come on air to talk to them. And the Nnamdi Kanu have to stop wearing suit. Suit, suit. Suit is not our fashion. Biafra. If you say Biafra, you have to be Biafra. And they are considering Elohim. Who is Elohim? Yabo Elohim or she said.
It's just like you mix Gary na Akamu. You mix Gary na Akamu. We don't know Elohim, but we know Chukwukabiam is our language. Our forefathers hana kwe. Okwema no na asikwa no na use oya wo onye bidoro na ebulite Chukwukabiam. O di anwa bidoro kọwa Chukwukabiam. Mba na na-eme ya na onye ọbụla wu onye ọdịnala ma Chukwukabiam. Ị ga-asị wụ na thousands of people lefolie majority no na Chukwukabiam n'ọnụ ya because of na 80% na-eso Nnamdi mad people. Ihe m na-agwa gị opio ha like ha kwuo m iku na ọwụ highest in ha ga-eme 80% na-eso Nnamdi Kanu mad people. And ya were those mad people like e nwere program ya watchuru nwanyị Yoruba kpọrọ ya as a prophet. He was gentle. Ya na dị gentle mana like ya because his role bụ he fight for freedom. Onye chi fight for freedom. Ndị mmadụ nwere ike isi as you yourself you do insult people. My own role is not to fight for freedom. My role is to stop arụ ịkwụsị arụ because those days when I was a spirit onye marụ aga m abịa kugbuo ya kugbuo nwụọ arụ kwụsịwa aha date. So arụ kwụsị aha abịago. Yes. Come Jordan. One of the last questions. Okay. You like Nnamdi Kanu? I like everybody. Nga like ya agadi na-enye guideline to work with governors, to stop ranting, to know his position na field. It should have succeed. For example, now, it should have succeed. You see? It should have succeed. One Biafra bịa na chi today, ọ ga-adịrị onye ọbụla na mma. Mana the reason why I don't want Nnamdi to bring Biafra now, currently Nnamdi na for today, actually call without Biafra. The very simple. One, he threats people's life. Anwa without Biafra now, Nnamdi without the Biafra, on a threat people's life. And when case without the Biafra, ya will not allow Uzi by. As he said he don't want to be president. Oga Uzi EZE Biafra na. Ya Uzi EZE Biafra then he will not be threatened. One ime hana pam Nnamdi send ya ndaria bia hana nwuru amiangi na ndu nwupe. This is the Biafra you will see when God given Nnamdi Biafra now. And mgbe ahụ ndị hana ndu nnu na enwe onye roast. Mma abia ka m the second person. Aga roast. But if Nnamdi change, stop threatening, stop shouting, Nnabia, ya no change, ya bia bi nyoziom ya, onyoziom ya nere shenye na school. Onye lecture no nde pastor le shenye. Onye lecture no nde nkuzi na shenye. Ya nye mi no nye cha. Oshu umunne ka nyuko ma mmiri onu ka ogbo ofufu. Mfu na pro no mere like this 1 month, 2 months. I promise you I will not attack Nnamdi again. If he change, I got a messy attack again. I continue what I'm doing with our mama. Because this attack in the Mego DSF, they distract them for what I'm doing now, mama. I just want him to change. Simple. Change for no plananya. No, see, now our mama will bend that. He will raise through that statement. Now our mama no bend that. The statement aha joker because when you go to the history of that our mama, if you our mama soro biri n'Igbo land, our mama is not a state, but our mama create a name as a state. Now history of Igbo land, we have all it takes to stand even that Igbo land our mama. But Nachi today, the same Nigeria who neri oil our mama. Did you think that I'm happy? That na our mama adime benefit from our oil. Ya uru na Biafra bia na for sure. Ogada ade like in the form of kita or the kita. Now see 2 people na erize oil. Mu awu eze awo oil no na bem ano mostra here. So if he change, ya so nwekwe all this umayabasi ya. Imayabasi iti hana manu na acha pa. Or pia hana o me chichichichi and ha me hana chichichichi mu as a rapper me already a sound rap egwu
ya so ụmụazị a ka ọ ga na-eso na o si so ha from 2012 ọ ga-esogide ụmụazị a na ruo 2040 Biafra abịabeghị. Then what is our achievement? And they follow Nnamdi, but we don't get what we want. And they follow Nnamdi, but we don't get what we want. Is who are they against? Madu gbachara ọsọ igbo ọsọ igoma ajụọla eshimapụta first ajụjụ maju Nnamdi ajụjụ chọrọ ịjụ ya dị more than 90. Mana first one nke na-emetụ m n'obi m si eshima bi debate with yanwa ke ma ajụ ya the very simple. Nnamdi have to change. He have to change because ajụjụ ndị ma ajụgasị ajụcha ya nwanne m nwoke Eze Awo. Yeah, ekele m gị maka ịbịara taa anyị ekwu okwu anyị na-ekwuru n'okwu more than 2.5 hours. Ịma echi wụ ọrụ ụmụaka ga-agakwa school, so ekele m gị na-adịkwa gị otu mụ na gị ji kwuo before. Ekelekwere m gị otu iji ele anya otu na-eji kwuo okwu na ebe onyonyo ọzọ ọwụ otu iji kwuo okwu nga ọ dị ka iwere na I believe spirit gị calm down from the beginning. All the time fasting and prayer. Makamu and when to be honest, I planned that today. From the beginning, it seemed they can jog ajuju. As I'm juara ajuju, carry kopu because ajuju chore jungi carry me program that's aja. But I like that. No, eziokwu nene. Enwe mbụ m chọrọ ịkpọpụta gị nga anyị mechaa ga-enwe more haters. Ihe awụ my intention. Ihe mbụ n'obi wụ anyị bịa kwucha okwu ndị mmadụ ndị hetiri gị mbụ ebido sịma oke nwanne anyị ịma maybe anyị aghọta ihe m chọrọ wụ so that obi gị kwanụ echenji tụkwanụ dịkwanụ ịma little bit ihe ndị a change. If you change, I will. Let me change. Change. And today, one, I got stop. It's our changing because today I'm with the EZE ndị our mama. Ọ sị na amụrụ ya ka ọ wụrụ eze. Ịma sometimes enwere ndị a na-amụ ka a wụrụ eze, nwekwa ndị ji ike ji were eze. No ihe wụ ihe Chineke nyere ya, so ya na-azakwa na otu na o ji chie ya dịrị ya mma. And anabatara m ya ka ọ bịa kwuo ụka dị iche iche. Ndị nụrụ na mụ na ya ga-ekwu ụka taa, onye ọbụla a na-adị panik eche na a ga-akụwashi everywhere. Enwe ihe anyị kụwashi. At the end of the day, anyị wụkwa nwanne ọwụ onye Igbo, awụ m onye Igbo, Nnamdi Kanu wụ onye Igbo. Ihe Nnamdi Kanu na-achọ wụ ihe ọma bịara anyị. So and for me kwanụ onye ọbụla any enemy Nnamdi Kanu ọbụla obi m ga-awụ ele otu a ga-eji weta ndị a ka enwe udo. Eweliwe na since m nọ na line enwere our sister ndị stop gam since ikwu okwu. Come allow ya ka okwu 5 minutes no close. No, biko ugbu a emebikwala ihe a biko. Okay, 2 minutes ka okwu 2 minutes. Biko nwanne ekwensu nwere otu ekwensu na-eji biko hapụ ihe arịla mma biko eweliwe biko achọghị m ka ị nwee mụ biko nsogbu dị enough hapụ biko nna hapụ ya ụta arịọla m gị nna ka anyị mee ihe a n'obi udo ka ọ gaa nke ọma without controversy. Nna biko aghọtara m ebe iji biko hapụ nwanna mgbe ọzọ. Mama nna, thank you for coming. Nwanne m nwoke eweliwe gwadịkwa n'anyị ebe isi n'ala Igbo land gogo na mụ amama na-akwa n'ebe isi n'ala Igbo land. Okay, thank you. Eze Awo ichinete ga-eshi ekwentị na ị ga-ajụrịrị m ajụjụ maka ihi
ihe ndị a na-eme na politik na ihe ndị ọzọ dị iche ihe awụ ihe nchọrọ ịbịa na-akpa na onyonyo because e nwere ihe ndị dịkwa ọzọ a na-eme because onye ọbụla chọrọ ịnụchi ụzọ ihe gbasara Biafra Chineke kpughere m ya onye ọbụla chọrọ ime anything iji ha amụ Nnamdi Kanu ya wụrụ na ị na-akpọ ya Chukwu abịam ka ọ wụ Chineke kpughere m ya Chineke ahụ dị Chineke ahụ dị Chukwu wuru iwe Chineke ndị ọcha na-akpọ ya Chineke. Ana m amụrụ from you Chukwu kpughere m ya nyekwana m ike mgba m ume aga m ewepụ onye ahụ n'ụzọ maka ihe Nnamdi Kanu na-achọ o nwere ike maybe o nwere ịma ofu onye na-amatacha ihe but ihe o bu n'obi ka ụmụnne ya nweta ihe ruru ha ihe abụ ihe ọma so onye ọbụla nụchine ya ụzọ Chukwu nye m ike aga m ewepụ onye ahụ n'ụzọ and otu ndị Vatican si na ha chọrọ igbu ya and ama m na ihe ahụ obi adịghị mma adịghị happy so ndị ebe anyị ekelele m ụnụ nke ọbụla nọ ha ma ndị kwenyere n'onwe ha ndị na-akparịghị nwanne anyị nwoke nke o buru ibu enwekwara na ihe ndị mmadụ kwuru ihe a dị iche n'iche but ekelele m ụnụ so Chineke gọzie unu onye nwe anyị gọzie unu ndị na-eyizukwe Chukwu abịama gọzie unu eze awọ n'onwe ya eze ndị awọ mma na-eyizu Chukwu abịama gọziekwenụ gị ma ekwenụ ka inwe ike na-unite with the leader of IPOB ka inwe ike ka ihe na-adị mma ka a sị agbakọ aka nyụọ mamịrị ọ ga-eme gịnị ya etiwa agba ụfụfụ ụzọ dị ha n'eziokwu anọ m ya mana ụzọ dị ha n'ịrọ gị ra anọdị m ya. Thank you my brother Imeela nna thank you for coming shalom bye bye. Wow, before I came to this program I thought that is going to be catastrophe and I think I prayed almost the whole day that ihe a ka ọ gaa nke ọma and ma atara ya kwa na control onwe m ka m nwee ike ghara ịjụ ajụjụ ga-emebi ihe m chọrọ udo even one day aga m like ikwuru onyonyo okwu aga m like ikwuru Imam Mezu okwu aga m like ikwuru Dr. Ironha this brother be Spain or the ya ndị a na-use with S something also no S yeah so aga m like ikwuru ha okwu so aga m like ikwuru onye ọbụla okwu onye ọbụla ma anyị na nwanne even aga m like ikwuru asarị dọkụwa okwu anyị nwanne onye ọbụla chọrọ ka enweta Biafra nwanne anyị kwesịrị unite together so that ka anyị nwee ike nyụọ mmamịrị ya gba ụfụfụ ka anyị nwee ike focus our energy and our strength iji defeat our enemy ndị Hausa na ndị Fulani ya ihe ahụ ebu n'obi m ji kpọọ nwanne anyị nwoke a taa ama m na maybe 95% of the people know here ha like ihe but obi chiri m ike na anyị mechaa ihe a taa maybe ọ dị iche ga-adị and ekelele m Chineke otu ihe eji gaa taa ekelekwenụ m ụnụ shalom. I love my brother Nnamdi Kanu and I want him to succeed. And I want him to succeed. I know that there is a lot of enemies, even those